Insane Music Gang. I'm from a tight this. This fight should be done. She gon' give me today. Oye na-eku ma gịnị mega n'ime ụlọ. Onye na-eku na-ese kashiri m ime ụlọ. Onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ. Onye na-eku ma gịnị mega n'ime ụlọ. Onye na-eku na-ese kashiri m ime ụlọ. Onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ. Onye na-eku ma ọsọ ka ezi. Okporo na-ewelu ka ma ha gwa ọlụ maka na obulu gwa ọnwụ nwesị ka nwechala ọnụ. Eze nwata bụ m karọsi ngwa ya mechide ọnụ. Igotofelesi malọsi fere akụ. Nwa wele ife igba n'aka tufu maka anyị wara akụ. Onye lukapụ ya gbagbu m ifu bụ mụ agọda bụ mana ta nwoke yochagolo ebula satọla ịma na ị ga na chada bakọ na aba ị ga-echecha obodo oyibo bata kolusa aba mmemme bidobe na ọbụla tarịta na-abịa ị ka na chọgbu ịgba ọbọbụ gị ka ị ga na-agba nwata sị na ọ dịka ụda nọsị m bịa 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 ọ bụ na ịmala agbachigoro shaka igbe aka ịda awa ifele la ka ọtọga neta ji ego ole ada na-ekwesị gị n'afọ nwanne igotere ego ole Onesi asade nwa nke akwụwe she go give me today onye na-eku ma gịnị mega n'ime ụlọ onye na-eku na-ese kashiri m ime ụlọ onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ onye na-eku ma gịnị mega n'ime ụlọ onye na-eku na-ese kashiri m ime ụlọ onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ asagbacha kele gị ukwu gbara agba ukwu gbara agba ukwu gbara agba ọbịagacheki gị ukwu gbara agba ukwu gbara agba ukwu gbara agba you go follow me go otu ọgba ya ka nana gị ka otu gbara agba asị gbara agba ịtụlọkwa gbara agba ebuke nakata ọda mba gị mọgada ụda ndị abụka gbabata gbagala asị mana afa gị bụ Kevin abụlakwa n'iwe ha tika na echela igbo dada kpọ gị shakpọla alibat nwanne nwata mpa ya wee gbada gbakwa karat olesa ndizigo ụgwọ nwanne biko hapụ m aka mkpalụ gị aka mbelụ gị aka akọlụ m aka ọkịma na onye isi ama lebe na ga hapụ m ata obi lewa nwana dị ma fụkwa gị ihe mkpuchiri mgbe ga achada bakọ na aba ị ga-echecha obodo oyibo bata kolusa aba mmemme bidobe na ọbụla tarịta na-abịa ị ka na chọgbu ịgba ọbọbụ gị ka ị ga na-agba nwata sị na ọ dịka ụda nọsị m bịa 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 ọ bụ na ịmala agbachigoro shaka igbe aka ịda awa ifele la ka ọtọga neta ji ego ole ada na-ekwesị gị n'afọ nwanne igotere ego ole Onesi asade nwa nke akwụwe she go give me today onye na-eku ma gịnị mega n'ime ụlọ onye na-eku na-ese kashiri m ime ụlọ onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ onye na-eku ma gịnị mega n'ime ụlọ onye na-eku na-ese kashiri m ime ụlọ onye na-eku ma gị na-akwụlụ m ụgwọ ụlọ asagbacha kele gị ukwu gbara agba ukwu gbara agba ukwu gbara agba ọbịagacheki gị ukwu gbara agba ukwu gbara agba ukwu gbara agba you go follow me go otu ọgba ya ka nana gị ka otu gbara agba asị gbara agba ịtụlọkwa gbara agba ebuke nakata ọda mba gị mọgada ụda